So let's go. She wrote tell us gata. I got blind na. She wrote tell us gata. Tell us ba gata. Of course the tell us gata. So ya ba kana I want to walk up with me. For the mission Masquarade, the queen of African culture. Guys, like when I tell you that I'm the queen of African culture, yeah, like as they play the show, guys, I am live in Uke Ovoko today as I'm celebrating their 2025 New Year Festival today, guys. Take a look at my back, you see that guys, they are ready to celebrate their New Year Festival today in a unique way. Like when you talk about festival, guys, I am here live to witness and share it with each and every one of you out there. Their festival is so unique, and when you say New Year Festival, like you take a look at them, you see how they prepare their yam, well, and it has processes of doing it. They don't skip anything when it comes to the process. So guys, I am here live, like when you talk about festival, like as they play the show, yes, take a look at the signposts there. They are here to celebrate their New Year Festival, and I am live to cover everything and show it to each and every one of you out there, guys. So follow me as I'll be taking you around to show you everything that will be happening here today. Everything that will be happening, I will show you everything live and direct. When you talk about culture, guys, I'm seeing it in a different way today. Oh, thank you. When you talk about culture, guys, like live and direct, thank you. So guys, follow me as I'll be showing everything today. Thank you, sir. Alright, guys, so follow me as I'll be showing you everything that's happening here today, live and direct. So you talk about culture, Ovoko is not left out. They are here to check out their rich culture. When you talk about rich culture, it's one unique culture that we practice here. So I'm here to show you everything. Thank you, sir. Thank you. Alright, guys, let's go. When you talk of culture, yeah, they are not left out. I've been to so many places to witness cultural festival, but what I'm seeing here today, guys, is talk of town, rich culture, and very unique. Like the processes here is very fun. They have unique culture. So guys, I'll be taking you guys around to show you everything. Their sons and daughters are here live to celebrate their rich cultural festival, and Philippine ujala ta mo ga bu meme ya kwa na sika meme na ya ne all ga ya no we one ga cho nya nwije no bo roge ye asha roge azuma he atale meme na gindi we ko na ngba bu meme nu meme nta ihe mu nwere ko ogbu nu na meme na anyị na-eme nta no Ovoko una meme nu ma bụ ihe ndị nna nna ihe mere ya atọ na anyị ma anyị esolite sokute ya bụ ihe ga na-eme ya ọ ga adanye oyi na eshe
ma anyị ga-ejikwa anyị ga na-emeri ofere eka tụọ eka n'akụzi ọ bụ ihe omenala anyị ga-ekpekpo bụ anyị na omenala ihe ekpekpo ọlachitere karị maka ọ dịrị dị na mbụ na anyị bụ ndị kwetere na ya bụ omenala na-eme emechi ike ya bụ m kwuru na ya sị na anyị mekee nwayọọ nwayọọ anyị anaghị onweghị katakata dịka ọgụ na anyị nwayọọ nwayọọ bụ anyị na-emeri emekpo ishiga mgbe waja mere ya bụ mana ka ọ na-esokwute ihe si lọ adịgo imere na ka ọ dọbụ na mmụọ amere m na Christian home. I was born a Catholic but ka m sotere chọfụtadị onye m bụ chọfụtadị ka m si bịaga na nta na adị m proud ịsị na abụ m dibịa na be nna m n'Ovoko na ahụtara m achọpụtaziri m ihe ndị nna na ihe mmeri ọ bụ emere ndụ ga-ada mgbe m ọzọ mererie ndụ ga-ada m na-ese n'ọbịa bụ anyị na-eme n'Ovoko nta na anyị omenala mụrụ ndị ọga ego niile nwere n'ụwa n'ọbụ ijegburu ịlata omenala bụ ijegburu ịlata na ịgbagba ihe n'ụlọ na-elaje ya bụ ihe dị n'omenala Ovoko na-anabata ụwa niile na ọ bụ emeli ihe ọjọọ n'Ovoko ya bụ anyị nọ na every year bụ m na-ahụ iji ma m na-akpa ji ma emeka orie bụ ọgọ m bụ na-egote ji ma m nwere nwoke ma akpacha m ha ka eme na grup ya bụ ime emume iri ji ọhụụ onye ọ na-akpa ahụsa na niile nwoke na-ebule na grup na-aghachi ya na hewe ma ha na-esoro anyị jerezi na mgbe Ovoko na waji aga waji awụmaji na paakị wabe maka na Ovoko na-ebu efebe ha ji aka adịghị ebe Ovoko ime bụ nwa Ovoko anyị ji nwe nkọpa nwe mmanya ji nwe nkọpa nwe mmiri ije ọnụ ụmụsazụ Ovoko na mmanụ Ovoko na-ekwu ihe na-eme n'Ovoko ilu ụmụsazụ bụ isi Ovoko ile ma afta ụmụsazụ na-abịara ewere ụmụ anọ ewere ụmụ n'ọnọ ewere ajọ ọnọ mgbe mma na-ada na mmadụ ọmaba bụ na ụmụ nọrọ n'ahụ Ovoko akachakpa Ovoko bụ na-ekebe n'ala ya kpata na mmekebe na-eme ime iri ji ọhụụ na ọ bụrụ na ọ bụ anyị bụ isi Ovoko ihe niile nwere usoro nke akwa niile bụ mgbe na-ahụ ya bụ ji akwa niile bụ mgbe na-ahụ ya na emeka oyibo na-egote na ụmụ nwe nkekọ ma dozume ya bụ emu jasị ma na Ovoko gọziri emeka oyibo na-egote ya ndị ọbụla ihu mma na ya na mmemme iri ji ebido nụ onwe m na-akpa ahụsọ na mmanụ n'imi letrenu mkpara akpakpọ na ya awụ awabe na bekpewe na trenu ma mgbe m na-awụ ya na meka unu bịara atọrọ grup ndị isi grup kwuru okwukwu ejerezi na mma na-eme ajekwube nana ya na-awụ awabe na nke akpụtakpọ atọrọ na grup achara na ya bụ ji ma mfụrụ anya ọsọ bụ ya bụ mmadụ ji bụ na ya bụ mmemme ebido dị ma ha bụ ji juru eju eze ọyọyọyi ozugbo Oh no!
Ovoko shiru atelu gata adga blind na shiru atelu gata Ovoko na selu gata so yaba kana I want one cup muri ni no le mezu no wile erona igbo south ile Ovoko garichi kana nje fi cup awon mu. When you talk of festival, guys, yes, so Ovoko is not left out. Like they have unique culture that are celebrating today, their New Year festival, and it's so rich. Like I am here live. It's fun here.
for sure. Now, what is happening? Security. I something about this canopy for sure. One more you do not video the two. Under I don't have a canopy. I saw some day very under then I remember we don't have a canopy. You're welcome. Ọmọdé wọn yà ti lé sóòrùn àpá láwọn ọmọ oṣù gbọdọ. Ndị mụrụ m ekele m n'o. Good evening, sir. Daarụ n'o. Daarụ. Ị ga-aga anụ na m. Adị m onye mama. Dejen. Alana. Gịbụ mmemme na-eme ntaị? Mmemme anyị na-eme n'ala Ovoko Akpụrụokwe bụ anyị na-eri ji ọhụụ ntaanụ. Na ọ gbara akwa anyị kọrọ ọrụ ma ọ gbara akwa na-avọta ahịhịa atịrị n'ala anyị rie ihe iji gosi na anyị bụ ndị Igbo na anyị na-akọ ọrụ ma ihe anyị kọtara be anyị na-eri n'ọbịa bụ mmemme anyị na-eme ntaanụ dịka ichiji ahụ nwa anyị lezuru n'ọbụ iri ji ọhụụ Ovoko Akpụrụokwe ihe anyị na-eke n'Ovoko bụ na-eri uke Ovoko Akpụrụokwe n'ọbịa bụ anyị nọ nọ mgbe anyị na-eji eme ya bụ mmemme bụ anyị rie ọnwa asaa na the next mmemme anyị na-eme ga bụ ịwa ji ya bụ n'ọnwa ma anyị nọ na ya na ọnụ ga-akarị na from today n'ihe anyị na-eme bụ na anyị akọma ihe anyị kọtara na anyị erie ihe na from today n'ihe ọma ga na-eme n'ime ndụ anyị tee ndị anyị na-eghe echi tee ndị okporo tee ndị ụlọ tee nwoke tee nwaanyị n'ọbụ ihe ọma bụ anyị chọrọ ya bụ n'ihe ọma ebido n'ala Naịjirịa te n'ala Enugu steeti te n'ala Ovoko Akpụrụokwe n'ọbịa bụ anyị na-eme nwabe ntaanụ ya bịa n'ụwa na-asị gị na ka a na-eme ya n'ụwa ba na-eme ya n'eluigwe na anyị bụ ndị nma na amụrụ anyị n'ime omenala mma anyị na-eme ọsha dịka nwa m nọ na mbụ atamọmabe Ovoko niile am the chief priest so n'ọbụ ihe nna nna m kụziri m mụtara from papa m ka esi eme ihe n'ọbịa bụ anyị na-eme n'onweghị ihe dị iche n'ọbịa bụ anyị na-eme ọsha dịka ịwa ji anyị. Thank you very much. Thank you very much the media. Ndụmọdụ mụ na ndị niile nọ n'ala Ovoko Akpụrụokwe te ndị bụ ndị Ovoko te ndị bụ ndị Enugu te ndị ga-abụghị ndị Enugu bụ n'ihe anyị na-eme nwabe bụ ihe omenala ihe obi nwanne onye ile sịrị na ọ bụ eje obu be ya wetere nwabe n'ọji esole ihe n'ọbụ ihe ọma bụ anyị na-eme ndụmọdụ be m na-enye ndị na-esolite esolite onye bịara ya were ihe ọma vụrụ ụzọ na onye sịrị na ọ bụ mma ya arụta nwa na ebo ya echi ma ọ ma ya mmemme ya ga-adịghị oyi n'eke Ovoko Akpụrụokwe na ala Ovoko Akpụrụokwe anaghị ekwe na onye ọbụ na ọ bụ onye bịara erie ji ọhụụ ọha ile evuru ihe ọma o ketere okenye lada ebe ya ruo ya ka ruo ezinụlọ ya ka ruo Naijiria ile eke na ọbịa bụ ekpere anyị odeje mama m you are welcome. Maka na ọ bụ onye akami onye akara Ovoko adịghị ya bụ Ovoko dị nna ma onye abụ m atamama mgbe ọ bụ eri onwe esa n'ọga bụ uke ọ bụ ihe anyị kọrọ n'ala dịka enwe bụ m ji ikwu so na ngwa anyị na-eme ya o. Thank you, sir. Ị ga-aga ana? Onye ji mara gị ma asa nkra agụba ji mara gị? Ọshamoke. Onye Ovoko mbe? Abụ m onye ya ka mana anyị bịara anọnye na ndị be anyị mmadụ dịka ọzọ Nsụka anyị bịara anọnye n'ebe ndị Ovoko ọ bụ onye nke mba ọ bụ. Ị bịara anọnye na ebe na-eme nta n'iri ji ọhụrụ nta? Yes ma. Ekwe m eji mara gị? Ihe eji mara m bụ Ọshamoke Comedy TV. Aga m na-abịa mmemme na-aga mbụ? Ya bụ mmemme na-aga ọfụma ma ọ dị ma ọhịa ka o si adị n'ọhịa bụ anyị ji abịa ndị meta ma anyị leburu ide n'omenala bụrụ ụdọ ọda ma anyị bụ omenala bụ anyị na-eme. Ndị were ya agwọ ịbịa ya nọ ịnụ nta? Osinabaga. Ndị were ya agwọ ịbịa ya nọ ịnụ nta? Enwe m ya agwa bụ na ihe a na-eme edemọhị ma onye kwetere na omenala ya pụta ka ọtọ na ebubo ọtọta abụghị pele ka elu ka anyị azụ ma ya bụ asọ.
ọ̀tọ̀ ní ìdílé yà ọ̀họ́ méjì àgbà mgbe ìṣìlẹ̀ ọtụtụ ụdị ndị anyị na-emeri na aka maka ndị mmadụ ya na ahụ anyị ga-ọda fọdụ ndị mmadụ ma ọnwụ n'oge adịkwa m oyi adị m ezigbo ihe o bụ na asọmpi nta dị too much maka na nta ma ụbọchị pụrụ iche ilemanya ka anyị ha dọrụ na-eke ovoko nta n'ihi ama na onye na-ehugbo onye ovoko kwesịrị ịdị ha pịta so obodo m ezigbo sarịsarị nta ihe anyị na-eke bụ uke na-eketa ihe ọma uke na-ekefe ihe ọjọọ uke bụ bọchị ndị ovoko na-eji eri ihe ọhụụ onwe ndị na-asị na ọ bụ iri ji ọhụụ mana ebe m sicha soro wawa na ọ bụ iri ihe ọhụụ maka na ta azịza kọrọ ọhụụ ta ekede akọrọ ọhụụ ekede nkete anyị na-akọ tụna ihe niile akọrọ ọhụụ bụ nta bụ ya ama na ebido nta ga-abụgori ide so nta bụ ụbọchị anyị na-eji eri ihe ọhụụ na mmemme mgbe anyị nọ nta very soon ga ahụ na ebufute ji anyị waa ji ama na ovoko akpụrụ okwe ebido rire ji anyị kọrọ bụ anyị n'ọkwa gị ji nke ndị anyị gote neto ụgwụta na ọ ga-abụ ije n'ime ala igwuliri ụgwụta ije n'ime ala ịwọliri azụzụ ihe niile ga na-aga maka na anyị eri eme ihe ọhụụ so nta bụ maka iri ihe ọhụụ ndị ovoko abịa ndị ha na m dago n'ọrụ were m na-edegede ihe na-agosiri onye na m na-afọ abụ m nwa ọgaranya dịka nwa ọgaranya mbụ na nna m kụziri m na ijego n'ikpe ọha ga-eri ọma chi gị ma ị hụrụ ụzọ ma ịbụla akpọbụla ụkwụ eri ọrụ ọrịrịọrịọrịọkpụ ọ dị ka ọ ga-asị gị na onye ụka kperere ekpere ekpekpo were mmanụ nsọ o wee dee n'ihu so anyị bụ ndị omenala ịghọtago nọ na-abụ ikpere ekpere ekpechere na iwere eji eme ka ị na-akwụsị ụzọ ike wee wote ọgaranya sị m mgbe m na-azọ ụkwụ na ememe azọ ịkọ ọya na-eme na na-ejecherelata ma a kpọbeghị ụkwụ ọ nọ mụnụ kpetere n'ime na mmemme apeka nta bụ nukiri anyị ike. When you talk of culture, it's happening live in Obodo here. Yes, so when you talk of cultural festival like New Year festival happening live here. Onye ka ụgwọ kwa aba Elias Diamond abụghị m ọha ovoko ama m ọmụ nwere ụlọ ama m bụ mmemme ọtọrọ anyị mana obi juru m ehọ ndị m na ya nwere anwụrụ nwa anwụrụ na m na-echekwere ma anwụrụ sụọ ha n'otu onye na-ekwu arụ abịa je nwa anwụrụ ya ala ọ na-efọ bụ echekwara ihe ọjọọ ọbịa ala anyị na-arụ ihe anyị na-agwa ndị mmadụ bụ ndị omenala dị iche n'ihe nsọ ọgwụ ejighị ọgwụ eme omenala na ihe ememe egwuregwu na enweghị egwuregwu kama aja ọha anyị na-enweghị ihe na-ewere ọgwụ ji abịa ama anyị mba na-egwuri ọbụla bụ ihe omenachi ma enweghị ihe omenachi ma ememe ege ihe omenachi ma ọbụla akpụla ma ọ na-agwara ji agwara chiri nri na nyasa ọ dịghị masị ụtọ ọkụ onye na-asọ n'ọbụ ha ili na-enye n'ala mgbe anyị nweta ya nchọpụ ma omenala ovoko ndị ọrịa gbaburu ma ọbụ ike buli anyị obiri oke afọ ole bụ ime ibido ime omenala na gị tụrụ ịda afọ ole ha nọ ebe 20 years ma bidoro omenala isi ngwa na akọchila m ha na-eme jerute ọrụ mmemme ya chịkọ gazi na-ejikọ menu ejikọ n'ihu omenala ga-adịkwa ego na esiri na ọbụdị n'igwe ọdụ mmepụta azụ anyị na-ede
I'm going to Uke Ovoko, Uke Ovoko. Obollo-Afor from Uke Ovoko Atama. Now here I know me really Uke Ovoko. My own was Shanta. But she don't hold on that the most on this. Now come to Paruna, where should I tell you like a Ovoko? Now the Mojo Yahoo. Where should I tell you? Yeah, you know I'm going to tell you. What? I need to drop on the bed. I could wear a corner, but I need to drop on Tana. You need to hold. But it's like a Ovoko. When you talk of culture, yes, so don't let that. When you talk of culture, it's happening live in Ovoko last year. They are celebrating their New Year. Good evening, sir. Uke mmemme ndị Ovoko ji erite ọfụ anyị ji agwa ndị agbata obi anyị na ndị Ovoko bidogo irite ọfụ maka na ka o si dị onye ọbụla bụ nwa afọ Ovoko adịghị eriji ọfụ unless ma ndị Ovoko riri ọfụ ana ụtata ka ndị Ovoko na-eriji ọfụ. Obi dị m Paulina maka na mgbe ọbụla anyị na-eriji ọfụ bụ a kind of ikene Chukwu maka ihe niile o mere anyị last year na-ayọ ọkụ ya na nke next year ga-aka nke dị si ihe mma. Ihe m na-agwa ndị ọzọ bụ na our culture remain our culture. Nọ na-adị mma culture ọbụla ndị Igbo na-eme isoro na partake na culture maka na culture ga-adị and without your culture amara ebe isi bịa, so culture ga-eme ka amara ebe onye si wepụta ụwa. Chioma quality. I'm onye amebo Ovoko. Anyị na-eme awamji. Ndị Anambra steeti kpọrọ ya awamji mana anyị nwa kpọrọ ya na anyị na-eri ji ọhụụ. Ihe ọhụụ ị na-elefụta n'ụwa. Ya bụ anyị na-eme nta nma. Ihe gbasara iri ji ọhụụ bụ na-eme nta. Yes. Gịnị onye akpọ anyị gbasara ya bụ iri ji? Gịbụ asị na na-eri ji n'ala Ovoko nta na gịnị bụ ọfụta? A na-eri ji n'ala Ovoko. Akatakpa dị iche iche ya afụta. And n'ụbọchị nke ikpeazụ dịka taa bụ mkpọtụ igi. Ọ bụ akatakpa ke mụrụ na akatakpa ya aka ya ekele okenye na onwe keshi ekele okenye ịghọta ka ya esi ya bata bie ya akpa efu efu mechin na ya efu mechin ntanụ
many things you make that and go for. So kone ye umazi moral mama that na mi ge mi ojo nuke no bi homa obi ihe nguregu echi obodo Igbo alata dịka m nwe ebe chi we leta Anambra State ndị si obodo Igbo na-abata maka Port Harcourt nwanne nwoke si Abuja wee bata echi obodo dị iche iche na-abata maka yes no ihe ọma Ice cream and oil in Batara. Thank you. God bless you. Bless you too. Good evening, sirs. Idagan. How you doing? Wow. Allah. Okay, Junior. I'm Monyo Ovoko. I'm Monyo Babe. Yeah, I name Wabebo. Ili Ovoko. Ovoko Guguru. I name once in a year. And I name Uke Ovoko. So yeah, Ben Ovoko Yabakono. When they see from Germany later, when they see from Lagos, when they see from Abuja, when they see from Kogi. So when they see Bali Chiche, so yeah, I know about unity of Ovoko. Elenia, no one don't know guys outside the Kriha name because no unity of Ovoko, but in the youth to choro and due to the Ojoko by Nendo Yishi by Chormodo Bianovoko. So now even YouTube for Tara. My Kodomo Omenalebai, Oyabai Yana no Bent. I bet I have my masne tab Uke. Do both that. Uke. So he will go to here and with the on from Uti. What ye Chico Kikabiama. We say, we permanent where my I was on Adan. My with them more harvest more than what we get today. So that I got an alibi over. So wọ́n náà yọ tí kò ká bí àmà mo yẹ náà yẹ ká mẹ ká yà kọ́tà náà kí ilé kárí máa yẹ ká yẹ kọ́tà náà ọ̀yà báyìí ni mi wọ́n dé ta. abịa na ya bụ iri ji onwe ga na-abịa asịgo na ndị ọzọ ga-erige irire ji be ha ma ọ emele ga bụ mmemme n'isogbu na nwa be bụ senta obodo so ọha ile erigo meji be ha mana enwere mgbe ọ ga-agbakọta ọnụ n'ogo ile ịgote ya ọnụ mmemme the celebration ilebe anya enwere ya na-akpọ akatakpa na-agagharị so anakatakpa ahụ abụ ha na-agbagharị na-ete n'onwe ha egwu anyị ga-achọ okwu because na sekuriti anyị ga-adị ma tight o nwere ndị ọya abụ sometimes ebe ahụ ga na-achọ okwu mana eduto ndị youth bịara nye kasị na ha ya eweta sekuriti n'obodo that security memere ha ọha ile gara calm so everybody eligbo ji na-ebe gị ihe abịa nwabe ma anyị lelikote ọnụ ekpebe ekpere n'ọgbachukwu oke abịa ma ọ gara anọghị n'anyị meme ha befe anyị na-esi ọ dị more bountiful than this. ya bụ mmemme na-enweghị ịnọkọtasị na ahịa ya. Yes, that is it. Kanabata Ofed, the chairman CEO, Ofed Communications from Lagos, I make a lady. Ezigbote nwa obodo represent ọfụma. Every year, ya bụ na alata. Onye na-ahụ the former chairman and former international market na Lagos. I make a lady. Ọnwa na-eme ọfụma. Ọnwa ya welcome. Ilé na ya na ndọ ya so bịa every year. N'ọkụ ya na-abịa. Darun. N'onye oge ezuru ya ala ịda ala. Ihe a na-adịghị bụ ha achọghị nwoke.
ní àná náà kọ́kọ́ sọ kúrò náà bíi ìdìbò níbi. Ní ìkúrẹ́ àìwúrẹ́ ẹ̀mẹ̀rẹ̀ mẹ́ta ló mọ̀ sí ẹ̀mẹ̀lẹ̀. Kàá lè rí jọ́ ọ̀rọ̀ náà ló bùkà kúrò pé káàbù kúrò. Nígbà káàbù kúrò náà lè kọ̀ọ̀tọ́ lọ́wọ́. Ọmọdé wo rí ṣe é fìyè. Báyọ̀ ọ̀nà rẹ̀ bá àkẹ́dà. Onye ọ̀nà na-eme ewúro bùdókùn bá bí àkàtà ṣe n'ala yìí. Kwenye ma ọ mali ya. Onye si mmadụ ama n'onye a abịa ọbụla. Ụgbọ aka mmadụ ụmụ ahụ obodo ego bụ na oge oge dị nwa ọ ga-adịkọ. Ọ ga-adị na ya ọrụ. Ovoko ile n'entaba na eme eriji ọhụrụ ji kọrọ enyi ntaba gbara ya ha na-eri ya naanị ụmụ Taba na-eri ihe akụrụ taba na-eri ọkụkọ. ọ bụ ntaba na-eme ị na-ọda so na gbara ụma ihe ọhụrụ abụka anyị gabada omenala na ibiri ya kọwa n'anyị agaghị eme enwesa na eke mesi mgbe gboo osimiri ndị ediche na ihe merụ na-abịa na-asị na kaka bụ ọzọ narị bụ tọnụ nwa na-amakwatụcha mgbaga mmiri anyị ka ọ dị nọm na anyị hụtahụ menye iwu na anyị ka a na-eme na oke dị na mba na-enye na mba nri na-eme usoro iji ọhụrụ anyị na nwaanyị ga na-eme ka ị na-ahịa emedoro ka anyị si ghọta ịghọtago yes abịa na ya bụ mmemme gịnị nwere ya agwa ịmara ha nọ na ndị ga-anọ anụrụ na ọgụgụ bụ prime minista ohi come to tradition gbasara dị Ovoko n'ọgụ bụ onye a na-apụta na-ejikọta ya bụ mmemme gbasara Ovoko ihe iri ji ọhụrụ maọbụ mmemme gbasara ọdịnala anyị gịnị nwere ya agwa ndị na-esolite na n'isiokwu mmere gbasara ya bụ ọdịnala ihe nwere m ya agwa onye ọbụla bụ na-asọ bụ mmewu dịkwerala nwa aṅarị ya ara mgbe na-ewetara gbara nwa matara ọnụ ya mgbe ihe m na-agwa onye ọbụla onye na-ewetara ihe ọgbụgba na anabụghị ihe ọgbụgba ga-ebido nọmgbe onye na-eme si a were nwayọọ mee ma ọ dị na anyị lọrọ nọmgbe ịgbaje were ihe adịghị ịbịa ma emedebụga under the canopy of na agwaji ọhụrụ onye a na-anwa na-etoro na eme eziokwu na nzọmụkwụ mmanụ na-ahịa lọ mgbe anyị na-esi anyị ga-eme enugwu na ihe nwere fọ na nke onye na-eme uche ezigbo na emeta njem na na-eje onwere ndị ugwu ya anaghị ihe adịghị ọ dịgo pọsịbụl as far as Ovoko is fine darada Idaga gị n'onwe atụkwa m onye nna m ebe eji mara gị nna m ọ bụ ebe one of Ovoko ahụ Alwan olusiwe ji abịa anyị si obodo ya bịa Alwan nwere ya kọwa na mmemme iri ji na-eme nta well konoshi ji abịa n'ụlọ eme nke bụ na enyere m Chukwu ekele o wee vurute onwe n'udo ama m na ọghọm ji emekwedi m n'ụlakọn emume iri ji Ovoko bụ ihe pụrụ iche na Igbo Nsụka niile na-eketa ekeri na Enugwu niile ọ bụ mmemme kara nshi ihe nna nna anyị hafụ na anyị na onwe anyị ga na-eme ya
bụ anyị si n'anya yakọghị ya ndị be anyị na-eme mmiri oyi ọhụụ ihe ịrịba ama na mgbe ọbụbụ ụmụ okorobịa na-alata a na-alụ ụmụ nwaanyị ndị be anyị na-afụcha ụmụ agbọghọbịa ile anya na iji ahụ na ezumeri esu ulikuru ewu ulikuru ebulede ndị ọgaranya oyishi okpukpe na ọdị anyị na-eme ka ahụ agha anyị anaghị achọ okwu anyị lemere anya na nsogbu na-adị na ya maọbụ ma ego ala meme ihe 2 days instead of ofu ọnwa ma ọ gbama 2 days ma ọ la na ya abụghị maka nsogbu na ya abụghị ndị na-achọ nsogbu ụmụ anyị n'ụmụ agha na-emeela dat dịka enwa m nọ nwụcha mgbe chikwa ejiri kpọrọ m na anụmanụ isi oke abịa m ma ochi ha ọ bụ garị n'iru karịa ma nwụcha ya bụ anyị na-arịọ gị na asụ n'obodo bịara bịa ala nwụcha na-akpọtụrụ ego ụnyaa onye ala ndị omune ewetere ndị enyi enye n'iji eka na ha ewetekwemeghe ọzọ na-ebido ijiji ọhụụ ọ ga-abụ onye ke wetere enyi na ndị ojiọma agbara eka anyị akpọtụ igogburu ụnyaa na nta gaba na awa ya bụ ji alụ anụ o rejistara Akatakpa bọọlụ Akatakpa Ikechukwu amechara Akatakpa Chi nwa nwoke o rejistara Akatakpa nna anyị kere ndị aka kelee ndị ụka kelee ndị omenala ihe anyị na-eme bụ ọ bụrụ na ya achọghị mma ma ọ ga-adịgọrị na-achọghị mma na-anyị bụ omenala anyị na-ezozo mmadụ ka aga chegere bata na nke anyị na-eke a ma ịkpagbu ịbịa onye agịrị omenala bụ ya bịa ma anyị na onye omenala kwube ka ọtọ n'ọnwụ nta bụ na awaji ọhụụ maka a na-awa ahụji ọhụụ naanị na-ahọfụ ihe ochie bụrụ ihe ochie ihe nwa m ebi ihe nwa m nye nọli otu ka asaa n'ụlọ ga-abata ya ebe tinye ritualis ọkụ na pasara na white ụgbọ aga m ụmụ ụmụ ọhụrụ n'ọba nke na nwoke ke nwa ke ọ bara eke mọ ekpere a bụrụ ebe ọhụrụ ma ndụrụ ya nwa anya nwa ahụcha eweta na anyị liberation of one colleges onye ọbụla nna ha itere ihe mma maọbụ na ihe itere ihe mma onye ga-aga ma anyị ma anyị ga-eme eji m n'ite ọnwa agọsọkwụ mara ụka sọrọ ya nna ya ọrụ nna nna anyị na nna anyị na ọgbọ na-akpa anyị n'ụgbọ ụlọ akpa n'elu ugwu akpa na saka ma ha kpataghị ala ga na-eke anyị ebe udo okwu ọnụ na ha tọrọ anyị n'eche na ọletara ọ na-ede uwe elu so na onwe obodo si na owere so anyị na-enwe abụ anyị na nna mọbụ na awụtere onwere mgbe ebe ya n'ụwa n'ugwu mmiri anyị na-ekwu ofe ọmụ ụtọ ọbụla anyị na-awaja ọhụrụ ebe ọbụla ekere anyị na mma ka anyị n'ihe ka anyị na-eke anyị na-eke anyị na-awa ha ebụrụ ụmụ abụzọ nwa akụshọn eke mgbe ebe gị were ka kemụ na egwu na ga-eke eke maka na mgbe ndị ga-elele okwu ụgwọ adịghị ma ha naghị anụ erite na-enye na-eme ka eji n'ekpere mgbe anyị na-awa jilma wado ma awado ọ ya adị anyị ya ọrụ ihe ga-eji nwoke ji nwaanyị ji nwatakịrị ji ọhụrụ naanị na-awa isi efe na-enwe mmadụ ga-ahụ mma mezighị nwa na-egbu n'ala ọ ya bụ ndị anyị ndị ofoko mma ndị mmebe ebe anyị ọyị nke onye na-emega adịwa ya nweche ka na maka na ekpere ya ga-akọfụ onye na-enwere ka ya chi enwe n'ọkọ maka na ekpere ọkọ onwe egwe n'obodo ekele emume ndị Oboko ekele emume na ịha ndị Oboko n'isi na abroad ịha m bụ Uke Junior ekele m ndị afesa anyị kele mmiri Ojoko na ama ọha ile eji m ji mma n'ọha achọrọ m ịgwa ya wee yọma tupu okike abịa na-achụ ihe dị aka na ya oyi na mmụma na-asịkọma na anyị n'ọhụrụ na-anyị ọdụ ji mma n'obodo obodo anyị chọrọ obodo obodo anyị chọrọ onye ele mmadụ onye ele na obodo ọyaba anyị na ndị isi ndị ọma anyị na-ege bụ ndị a na-eme n'ụlọ anyị chọrọ obodo ya n'obodo ọyaba ndị n'otuzo na ịhọbịa eji m obere ihe ọyaba n'obodo ọgbụgba n'oge ya nwaje mma
to Awanuji, Malehado, for competition. I the senator. Just about a table of some Now they will wake up. Senator, the ATM, the Halile. I'm regular to the media man, I'm regular to the welcome, sir. The little man this club appearance, you're welcome. You're welcome. Senator Suruji, also Walile woman is Suru. Suruji, ATM is Suruji. ATM, God bless you. I don't know.